ya nwati ya nwata bodo ife mu na na abo ya do fi mi na this town kwa mu akwa ezigbo onye obodo bodo you don try you must buy you go collect Demizz away na ke na we kwa nenu we na uzi isi ja we this way to away ka okwe na aju nke we Demizz na eme anya na ifu na ma biala eko ogologo akụkọ ya na eme anya na anya na achara dị na ị na-eme anya ị ga-afụ na joy ya adịrọ Demizz ka ebe gbodo na ọkwa ebe abụbe gbodo ọfa ka egbodo nke ọ nwanne mmiri nsi na ka ebe gbodo me ọtụwa nwanne m nwoke isi na ọtụwa nwanne nwata yes ihe ọ lagidezi ọtụ wee wa bịa iji Demizz ka ya na-eme na ọmụnwa ka iji egwu jegolo obi isi nwanne gị na-achọkwa foto nwanne na-agwa ya nwanne m nwoke ka ihe na ị na-ezu ọkụ ya ide men ide jones ya na-eme na Cindy abụọ gị marala ọkwa maka na ịbụ kọdis onye si na-achọ iwe anụ m atọ gbọdọ na ka ị na-eme gbọdọ gị na-achọ ka ị ebe gbọdọ ebe ahụ na ebe gbọdọ fa Cyprian abụrụ kọdis na amụọla come on now ma atọ ma join court very soon I go join court ngwa setu na-aga Demizz ogene ka efe dịkwa nke kwa ka ebe ị na-eje ya abịa ebe egwuregwu nwa ka ebe ị na-eje nke ị na-aga n'akụkụ gị etu a ka ihe esiwe n'ezi ebe ka ebe ị na-eje ana m eje na nke gbọdọ ọfa na ị na-aga ezigbo ezi ọnọdụ gbọdọ ka ị na-achọ nwa mmiri nsị esi na ezigbo ezi ejebefe etu ka esi ejebefe ịma ife nna-eme ị na-eme ya na ọgwụ ọsụla ka ịma ama mere ife nna-eme ọkwa ịchọ ijeri bi ya nsogbu adịrọ arụ ị na-emetụ arụ aja efe gị na-echi n'ife ọfụma ya na-echi echi ọkwa be gbọdọ ka ị na-eje onye na-eje be gbọdọ ife ya esikarịrị efe ibipi nweta be gbọdọ na-eme ihe nna-eme ọkwa ọsụla ka ịma ama ịmakụ anya bifo chibugo shoda irute ebe ime otu ya nwoke m na-eme anya ka m gwa ya na-eme anya ị ga-afụ na m enwe adị m egwuregwu ke nke mụ gaa na-alụ aja gasị ya gaa nwa na geeti na akwa m ya adọlisi adọli na eji akịta anyị pụta gosi m abụ ndị bọọtụ m na-eji wee mee ife a ka ihe na-eme na ọsụra ka ịma nwa ọkwa be mmiri nsị ka ị na-eje be gbọdọ ka esi eje na-efolo m ọkwa be gbọdọ ka ị na-eje na-efolo n'onye m ụzọ na folo wu no road folo be m ọmụa na-eri di gị folo mi ya we agasigo adịghịzị m aga iji m egwu iche na ọ bịara n'ime ụra ịma njezi be gbọdọ ọnwụ bụ eyi dị agasigo m ifu destin ị na-eme nna ilu eme anya papa anyị ma enye ụmụnna anyị ọnwụ bụkwa anyị dị ya ife na-eme na ewu ị na-achọ gbọdọ na ọ tụwara nwanne gị isi